enye mara ekula ahụ mege mesa me godukwa ike dese ahụ mesa me godukwa like am I gaga mege no garo London na igachi go yi na ata ahụ mege mesa ma ga ekudu ụmụ logi kpọ m onye oshi chekwu isa dị meku ụmụ alu so ihe awa nwa oyi na-eji amasị m tutu ashala mo na gịnị mere gị asim akwụkwọ adọdọsiala gị asim sa so asaga London ekuru nwa agbacha ekuru nwa agara ekuru nwa ọ bụ ihe agara ekuru nwa onye ọbụla nọ na Ukerian akwa Ukerian dụwa ha wụ Ukerian n'obi ka anyị gaji ihe onye ọbụla nọ n'ime Ukerian ya kpadome na anyị bịarute ugbo anyị ma ego obodo ọkụ yes now I don't know fuel ni mwa bụ fuel mwa bụ gas ebu m gas cooker ebu makpa n'ala etigu ya ọgba n'igwe ndị na-adị eji anya ahụ ihe ọma isi ga-ekpu ha n'ogbe machi onye ọwụkwadome because the moment I step in ha ga-ahụ that na show stopper ha who convert m convert ọ then gị consider ntọ mba ole ihe ga-eme descend iwu king of glory ga-edescend sometimes I jikwa ahịa zara ha baptism ngwa gị descend mụ nwakwana mme oblige Alright, London, we are coming in a grand style. Yes. If you have been doubting, if you have been in doubt, if you are Thomas, or if you have been a Thomas, or if you have been you used to be Thomas. You used to be Thomas. Now Tom not. This is just the tip of the iceberg. Ain't seen nothing. And it. Ain't seen nothing. Okay. Say it. See nothing. You're up to it. See nothing.